ndị nọ na ambulance a kịta ndị nọ na this ambulance bụ ndị this man gburu egbu ma nwaanyị dị ime oti na soccer pit ma nwoke oti na soccer pit ya bụ ndị o gburu egbu bie nọ na ambulance a. Yes, this man unu na-afụ na ọma nke ya amara nke onye ọzọ. Yes, ọ bụ ọma nke ya amara nke onye ọzọ. Na nwunye ya mụrụ ụmụ ejima ogburu ụmụ ya ọ bụrụ ụmụ ndị ọzọ ma nwaanyị dị ime dị mkpado otu a kacha obi were mmadụ tinye n'ime soccer pit gbuo nwaanyị dị ime tinye n'ime soccer pit. Ọfụnwa bụ ndị nọ na ambulance a na-akwadozi ka aga nie fa. Yes, a na-akwadozi ka aga buru fa gaa nie because of the evil this man committed. Thus, may play the video oge ọ na-editate mụmụ ya to his cause. Yes, may play the video ka ofe ka o si bụrụ kuru ụmụ ejima ya n'aka ụmụ ejima ebu ya n'aka na-agọrọ fọfọ. This man bụ ọma nke ya amara nke onye ọzọ. Thus, watch and this video konofo ife o kwuru. Chukwu okike akpọkọkwa m n'oku biko bịara. Ezinụlọ Chukwu okike ezumezu aja ezumezu mmụọ nwoke ezumezu mmụọ nwaanyị. Biko nụ nta nwa bụ ụbọchị afọ ka m were ụmụ m nwa wee tụfee n'aka gịwa bụ Chukwu tụfee n'aka gịwa bụ aja wee sị unu biko nụ ndị iro nwoke agatarakwa ụmụ nwa mvọ ndị iro nwaanyị agatarakwa ụmụ nwa mvọ ka ebumnobi ụmụaka nwa ji wee chọrọ m wee bịa ka ebumnobi ha bịa na mmezu. Biko nụ nta nwa ka nna aba ha aha nke nwoke bụ Chimeberie anụ nke nwaanyị bụ na Chimamanda ka aha nwa chekwara ụmụaka nwa onye ọbụla chekwara ịvụ n'isi ụmụaka nwa ịvụ sogbu onye ọhụ. Onye ọbụla chekwara ihe ọma n'isi ụmụaka nwa ihe ọma sogbu onye ọhụ. Ya ka anyị Chukwu okike anyị ka anyị ọrụ aja so ụmụaka nwa bịakwutere m nchekwaba ọma na mkpuchite ọma n'isi a na ịjụ ndị abịa m ọ ya dụrụ na mma. Let us go back to our roots. Let us go back to our roots. Or this type of fruit kunu chokai gat. Yes, or this type of fruit ka unu chokai gat. Say who as na Christianity was scam. Yes, no ife ndocha wetera. Yes. No ife ndocha wetera. Ọ bụrụ onye ọcha a ga-egbu mmadụ were tinye n'ime soccer pit. Mgbe ọ bụ na Christianity no scam, no ife ndocha wetara, no ife ndocha wetera. Let us go back to our root or this type of fruit because I say check na ọ bụ na ọ ma niile gat tie to their root na ife ga-eme na ana Igbo anya ga-akarị ga ka njọ. Ife ga-eme na ana Igbo anya ga-aka njọ. Just look at otu this man na-akpọ ide play ide show siwe gbuo nwaanyị dị ime buru ya tinye n'ime soccer pit. Gbuo nwaanyị dị ime buru ya tinye n'ime soccer pit without the fear of anyone. Ọ ma that na aka ga-emecha kpara watch where kafasi we a na-ebu nwaanyị adị ime kịta aga tie na a na-aga mọchụarị iti ya ọ bụ na a na-aga ịga nye direct. Let us go back to all this type of fruit kuncho ka ịga ọ bụ na sị ka m nega to this type of fruit ya mana evil garden na this our Igbo land ga-adị mosh. Yes, ya mana evil garden na this our Igbo land ga-adị mosh. Let's look at ekubigbuo mmadụ tie n'ime soccer pit ka okwu a bụrụ ife mmụta dị.